Nkoli ka Nsukka Nkoli ka Manyama Nsukka Ada Nsukka Ashimana Amaka Nkoli ka Ada Nsukka Opi Nsukka Ada Ay Ada Nsukka Nkoli ka Manyama Nkoli ka Manyama Ashimana Amaka Nduka akumma nna bike nwe ike na-eme aghọtazikwa m kezi nke ọla mma nwunye gị na nwanne gị nwaanyị sizi ka unu je mkpagharị ikweghezi eso na mbụ ọ na-abụ unu chọọ ije mkpagharị unu nche solu wee gaa n'abalị onye ma na aghọtazikwa nke isi anọ ọrụ onwe gị mama ọ na-enye nwoke nsogbu nwanne m nwaanyị na nwunye m bụkwa ụmụ nwaanyị ka ha bụ oge ụfọdụ ụmụ nwaanyị na-achọ ka ha nọrọ onwe ha iche kpaa nkata ụmụ nwaanyị kọwasịrị ụmụ nwaanyị so nsị ọbụla na mgbe ọbụla mụ na ha yiri mgbe ọbụla mụ na ha ga hapụgodo ya ka ha na-agbụpụkwa jee kpagharịa sọsọ nwekwa ife na-eme Nduka akụ nwa m ị na-emenyezikọ m okwu emenye o ọ bụrụ na enwe ihe na-emenụ gwa m ka m bido na ihe wee chụgba ewu ojii biko enwe ka ọla mma nwunye gị asị wee kpasu oge iwe mba ọla mmakwa ọla mma na ezigbo mmadụ nwatakịrị enwe nsogbu ihe nwekwa ihe o mere m Nduka akụ enwere ife na-emenụ nye aka nkwelu ka ị kwuru ọmụ nwa ihe na-eme nna nwere ha na-abụ onwe ife ọjọọ dị na nwanne m nwaanyị kpọrọ nwunye m pụọ sị ka ha jee negharị anya ngara iso onwe ife ọjọọ dị na nsogbu adịghị akwụ ya sịkwa nka njụọ ka mmalụ nna bịa o nwefe nchọ ka imere nkịta ilute nwa ha agba egwu nke ada ọcha ụbọchị ahụ fụ gị nke onye isi ha dị ezigbote ọcha achọ nke ịkpọje m ebe mma afịa biko ọ bụrụ na ị meelụ m ya hapụzife mmemme gị ọkwa ife nchọrọ mana mma kpojere ama mbefa Otewo nwekwe m bidoro tegide egwu bidoro mgbe m dị na nwatakịrị asịkwa m maka na ka isi agba egwu ọ dịrọ ka efe mụtara nwa odoli ya anya ada nwa nne o nwere ebe m kwesịrị ije m ga-abịa ka nnaba degide oyi Nduka nwa m Nduka akụ nwa Nduka nwa m ọma ofu nwa nji egbulu uwe efi kedu ife ọnọdụ gị adịghị m mma nna ị nwere nke na-emekwanụ nne gị ọkwanụ ma ọ mee gị gwanụ m biko nna ahụ ụmụ nwatakịrị nwaanyị m fụrụ ụbọchị kemgbe m fụchara nwa amụọ nke ahụ si mmemme nke bụ eziokwu ọ na-adịkwa nke m afụ nwa n'anya Nduka akụ nwatakịrị nwaanyị ịfụkwazịrị karịa nke isi Abuja wee kpọrọ nata ma nke abụrụ nke Abuja
onye a bụ onye Nsukka ọ nọ nso onye be ya onye Nsukka Nduka ifuli ya n'anya ọ fụrụ gị n'anya enwere ọkụ na-enwu n'etiti gị na ya n'onwekwa ya asị gị danyekwa ya kịta ma ya weta asị gị na kemgbe m fụchara amazi nke ahụ si eme amazịkwa m ihe m ga-eme achọghịzi m ịnụ ya ekwekwana ka ntị na-abụ nụ ya o Nduka ọmalịcha nwatakịrị isi Abuja kpọrọ nata nwatakịrị mara mma nwere obi umeala nwata nwaanyị a dịkwana mma ọnụnụ Nduka ọ bụrụzie nwa Nsukka Nduka amakwana m iru n'aja o imechikwana m iru o mana imekata nwa ya ahụ Onyaga challenge ya Ada Nsukka Ada Nsukka Ese pickle kwe maka confusion Lekwa no Nsukka lekwa confusion Echikwa no yo man ya we busara yebu maka imekwe ya ke kunu me emechara gị anyị achịcha na ebe anyị n'ụgwọ ama etobe gị achịcha asị m ka m bịa bụ na agba egwu ka nne ka m si agba egwu ọgọ ka m kemere ka anyị temenu gị na anyị agbasa amakwa hapụ nsogbu adịrị ọkwa ebe ọnụ mesịta ka ọ bụsị ọzọkwazi nsogbu adịga anyị emeri asala echi anyị ete egwu echi nke anyị ete egwu echi nje kịta na-alara ụlọ kịta ahụ ihe mana ebu n'obi m chief ozi efo ka bịa n'ebe m na-agba egwu ihu m na-agba igwụsị ahụ fụrụ unu yiri ka ndị mmadụ si gbakọọ na-ene n'unu maazị nke a na-agba ncha mba adị m enyewe m nsogbu ọ mụnwa chọrọ ibu na gị banye ka m bụ na gị nsogbu adịrọ Adakana munachi biko kwara no yaka Adakana munachi anebu ebu Go Onwere ego ubere ahụ m ọnụ ogara m oyi ka atịgbu m epego m na moto ka na oyi je ka atịgbu m esi ka ị na-agbala ụdị ọsọ niile a ya bụ ntụ oyi esi nju oyi njụ ụgụrụ ha na-akpụ ya ọ dị egbu mmadụ ọ na-ajụ oyi iwu ke bọbụ dị ke mọtụarị ọ bụrụkwara m jee ọhụkwa m na-eme ahụ gwara anụ ga etekikokwe gị menu ọ fụọ gị fụgwara ya nsogbu adịrọ ya banye banye nsogbu adị kama maka mmadụ nata nwa o nwere ife ọ ga-eme gị ogbugo m nwa nọ n'ime banye ebe afụzina banye Biko bebele no yaka Adakana munachi biko kwara no yaka Adakana munachi anebu ebu Asima anebu ebu Nkoli ga mwanguka Nkoli ga mama Anabara nkoli chiwana Ada Nsukka Ada Nsukka Nsukka sade Ada Nsukka Ada Nsukka o nwere ife ọzọ m na-akọwali na-abụrụ na m fụrụ gị n'anya atụ m ngege like ọ tọkwa ogegekwa
hapụgodo oge gị hapụ oge gị n'akụkụ ife na-agwa gị na mụ na onwe m like gị achọrọ m ka nnọọ ka ịbụ nwunye m like ị mara onye m bụ ọ bụ ka ọ mụ bụ na like onye hụla ehe na-like gịrị ka hafụ m biko hapụgodo nke ịma gị ife kasị mkpa bụ na m ụlọ ọfụ gị biko etile m na-egbagharịa ị chọrọ ka m sekpuru a na yọma gị eji m eze chite oke abịa ma yọ gị hafụ m eka na ọ gbanaghị m na gị akpụkpọ ụkwụ nwekwere saiz na ọ gbanaghị m na gị hafụ m eka ka m jegide n'onwe m ka m ha ịwụ gị ifu ekiri moto enweghị m ego biko hafụ m jegide n'onwe gị biko eziokwu na akpụkpọ nwere saiz ọ gị nwa bụ saiz ụfọdụ nwunye ebe ị na-agba egwu elekọta nga anya ife okwu ị na-eme gbuji ife ọchị gị ife mkpụrụ anya gị hai na-ajụ onwe m ọ bụkwa ofu Chineke akele dis girl ekele ndị ọzọ elegide ngara ebe na-agba egwu isi mgbaka na-achọ ịbịa m isi mgbaka ka etinyelu m na problem etinyelu m na egbagharịa mana eziokwu na isi mgbaka emelenu gị na-ejighị m eko m ji ekoko ezilekwa avụ m na ezi adịghị anụ ka biko lagide nwa onye ke lagide n'onwe go lagide etinyelu m na egbagharịa he ọ sị na ọ lagidekwa ya bido ma ekwukwu nlagide Esipikilekwe maka confusion lekwanu Nsukka lekwa confusion ejikwa n'oyo mana ya wee gbusara ya egwu maka imekwe ya ọsịga ndụ m ngege Nkoli achọrọkwa n'ụzọ biko rekọna ya na Chukwu ifekwara Chukwu n'anya biko fegidere ya aka ọ bụ na iwe nsiwa gịrị biko ọ bụ ya bụkwa ihe Ndụka gwara m ọ sịrị m na ọ chọrọ ka ya ọ lụgide m gịnị gị isoro asịrị m na m achọghị sọsọ oyo m gịnị ọzọ bụ ị chọrọ ka ngwa a gwara m anaghị na m achọghị ma ọ bụ na o nwere nwaanyị o diletere ịhụgụ nwaanyị hụ ya na ya na-eso eri achọghị m itise mmadụ ya bụla iduga maka m iduga maka liburu m lenya oyo m espikilekwe gịnị bụ na m ahụghị na ịma na m hụrụ gị lee ya ịmara lekwere ihe mere bụ na agwara m anaga ka o jegide n'onwe ya n'ike okwu adịghị m ka oyo m biko awọtachile m ayọkwara m gị ayọ oyo m biko oyo ka awọtachile oyo biko n'ike n'ala oyo ekwetara m n'ife ị na-ekwu ọla ọ bụrụ rapụ nwanne m nwoke gbaba ọsọ bụ ife ga-solve the problem ị bụ nwunye nwanne m nwoke nke ịma ya na achọrọ m ka ị nwee ntasi obi nwee ndidi nwee nnagide jichi ya chin ọkwa unu fụ onwe unu n'anya mgbe unu nọ n'Abuja na-alụ ọvụ onwe unu kịta mmadụ abịa iti ilu na ọgbaghara ghọtara m nya achọrọ m ka obi gị lụọ ana yọta ka obi gị sie ike achọrọ m ịma asịrị ndị mmadụ na-akụ fakọlụga n'elu fakọlụga na mụ a na-akpa ego achọrọ m ịma ife mma bụ na ibu onye nwanne m nwoke akwụ m gị n'azụ Ego, Ima, all those things equal now. Amami, I know all, but I need your father's support. If how we sleep at night, God, they are total strangers. Ogaba, as in total strangers. I want to Romo, seriously. No. Even now, law on a Yafa. Meaning what? Seriously. Guess when if a man do catch the bago na no drama case if do catch the messy like this or drama mana rapo mana papa anyị na-agwa ya okwu ịyọta amụ akweta na papa anyị gwasịa ya okwu obi ya ga-elu ana isi ga-ajụ ya oyi ọta so achọrọ m ka ị nwee mgbalị ọbụla n'ime obi gị achọrọ m ka ị nwee ndidi dị ka nkwụ akwụ gị n'azụ nwunye m ka ị bụ ịyọta akwụ gị n'azụ biko nne
ntị ka m gwa gị wepụ aka enwe n'ofe nyelu nwa m nwoke Ndụka efe nye ya efe n'obodo nwaanyị ọ ga-alụ bịa ekprovokwana m o madam espikle ka espikle anaghị m eprovoke mmadụ anaghị m achọ okwu ka ịhụkwara m na ana m anọ ka nwa mgbenye anaghị m achọkwa okwu mechie ọnụ gị Ndụka enyi nwaanyị ọ ga-alụ ha na-akwadowe maka agbamnkwụ imekata mme enyi ochie nche nwaanyị gị gbada nwaanyị ahụ mmesi aga efu ma mmeka akwa na madam espikle maka mama ama ha fụgide mama ama aka ka aka ndị be anyị aha anụ ndị Nsụka ndị be anyị anaghị anụ ndị Nsụka ị na-etukwa maka ebe aka ya agaghị imekata m emuchighị azụ ebe a maka okwu a mmekata bịakwa ebe a ọzọ maka okwu a anụkwaghị m achọ okwu espikilekwe maka mama m anọkwanụ m onwe m achọkwaghị m Ndụka na-anọkwanụ m onwe m na-ete n'onwe m egwu ọgụ na-elekwe m anya ekiri m n'ugwu chọrọkwa m bịa gwakwara m anaga na ọnwa ọkụkọ kwa gị anọkwanụ m onwe m ị bịaghị na-eti m confuse n'isi gị na-akọnụ m maka mama m hafụkwanụ mama m eka o hafụkwanụ eka o Korodo ị na-achị nwa ha gidele ndị na-ekiri agba gị korodo agba gị iwe agba gị korodo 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 agba gị korodo
ihe dị n'alụmalụ di na nwunye karịkwara n'ihe ị na-eche. Mgbe ị bịara ebe a nnọọ kpọtara anyị ọla mma si ọ bụ onye ọma gị hụrụ n'anya ị ga-alụ, anabatacha anya, mana mgbe ị bịa tọtuo ntị ya na kọbara m gọsịara m ka ị si hụ ya n'anya, m wee sị ya bụrụ n'eziokwu ya gara onye ka ichigatakwa sị na ọ bụzikwaghị ya na ọ bụ onye Nsukka, onye enweghị ka o si gbara gị na ya na-abụ ka esi okwu na ọ bụ ya ka iji alụ ijikwa anya gị. Papa, ihe dịkwa nna ndị na nwunye etu mụnwa si ghọtakwa bụ mmadụ na-abụ nọ n'ime ya bụ ife dị mkpa, etu ha si wee fụ onwe ha n'anya, etu ha si ghọta onwe ha. O nweghị ihe o mee ma gị na-agba ọgbalụ mụ na agbaghọ mgbe nna ala ụlọ na-aba na ife dị n'ime ahụ akọwalụ ọnwa ihe dị n'ime na ụdị ịfụnanya ịfụ ya ọ bụ ụtọ nwaanyị na-ebugharị gị ese ịhụrụ ya n'anya, ịma onye ọgwụ ọfụma, ịma ezi na obi ụlọ, ịma ntọ na ala ha, ịpụtasị m na ị na ọ bụ onye Nsukka ka ị ga-alụ ijikwa anya gị anabata ya ka gbuo ya. Ọ gị maka mma m si nọ na chọm. Ọ dịkwa mma? Ọ dịkwa ya sị. Ndị bụ nụkwanụ? Anyị dọ igere eku mmiri. Asịrị m ka m bịa hụ nwa gị maka ihe ehu gwara m. Ọkpọkwa isiri na ị chọrọ ịlụ m. N'ọkwa ngwa na m fụlụ ya n'anya. Speak lekwe, biko speak lekwe. Speak don't speak. I love you, afọ gị n'anya. Ọwụ ọkụkọ ga-ekere ekere ọwụ. Chere na ọ bụrụ ọkụkọ na-anụ gị n'ọmụmụ na-anụ gị. Asịrị m na ọwụ ọkụkọ gị na-emekọ gị enu gị. Chere ka m kọwa mana gị ịmaga m ịmarịsị m na-ata mgbashi ịmaga ịmarịsị m na-ezo oshi ịmaga ọ na-adọ ya ịkwadoro ọlụlụ nwaanyị eleta onye ịmara nwa ahụ idiletere ọkwa ịmara anaghị ya bụ ijiji edire enu gị from Abuja lata ịlata ị chọrọ ka ị hafụ ọ dụnụ gị ọyịna gịnị ga na-atị ịdị gị confuse n'ishi bụrụ achọrọ m ka iche mee gị echeme maka na nke m ma ọwụ ọkụkọ gị eche ekugo memenu gị ọwụ ọkụkọ gị biko ewele n'ime iwe onye abụ m sịrị ka m bịa kọwa manụ gị. Lekwanụ nwa Nsukka, lekwa confusion, ejikwa na oyo ma na ya wee gbụsara ya egwu maka imekwe ya ọsịga ọdụm ngege Nkoli achọrọkwa n'ụzọ biko lekọna ya na Chukwu ifekwara Chukwu n'anya biko fegidere ya aka ọ bụ na iwe nsogbu adịrị biko gbawara ya egwu hemi rado hemi rado febere Chukwu aka onye nọ nso nwere ihe mere unu n'ọnụ Nkoli ka nwa Nsukka ada nwa Nsukka Nkoli ka nwa mama ana ama aka ana kpọrọ nkọ na-eju ọnụ